Ụmụnne m Igbo mụrụ nze mụọ nzọ, ekele m unu. Igbo mụrụ nze mụọ nzọ, ekele m unu. Ụmụnne m ndị Igbo bi Igbo ọnọhụ si na chi. Okwu ndị dibịa ka m ji bịa taa. Maka o doole m anya na ọtụtụ ndị dibịa wayo ka ha na-egwu. Ọtụtụ ndị dibịa wayo ka ha na-egwu ụmụnne anyị. Ndị kpọrọ onwe ha dibịa, ndị kpọrọ onwe ha eze nwanyị, ndị ọbara tụle n'ime ọbara ọra. Wayo ka a na-egwu ụmụnne anyị. Yes, ọ dị mma bute, ọ dị njọ bute, ọ chaghị acha bute, ọ chara acha bute, anyị ga-arụ ya. The so-called ndị eze nwanyị, onye mediri gị eze? Onye mere gị eze? The so-called eze mmụọ, ọ ndị nji maka ha bịa taa. Just the other day, my friend take my time kpọtee n'ụra si ya nwanne hafụ ụka wara ụka mere anyị ihe ọjọọ, na ụka adịghị mma, hapụ ụka. Oma agree with me, hafụ ụka. Ama m otu o si dakpuo n'ọgbụ eze nwanyị, the so-called eze nwanyị, ka ọ rụọrọ ya ọrụ. Odinala akwa eze nwanyị, onye kpọrọ onwe ya eze nwanyị, dibịa nwanyị, Odinala akwa ya. Ya sị lee ndị ọdịnala anyị ọwụ, lee ndị ọwa anyị na ha na-eme ọdịnala. Nwanne ọzi otu ndị nna anyị si eme ọdịnala. Ndị owu mmiri wụzi ndị eze nwanyị. Nwanne eze nwanyị ka bịara abịa n'ala Igbo, ha nwere ndị owu mmiri, ndị dibịa, ndị aka ji ọfọ, ndị nze na ọzọ. Ndị nze na ọzọ wazi n'ụka ka a na-echi ya. Bet nke a nkụzi dị ire onwe ya, ọ nkụzi mgbe ọzọ, mgbe a ga-ekwukwa okwu ekwu okwu na ya. Ụmụnne m ndị Igbo bi Igbo, okwu ndị dibịa ka a na-ekwu taa. Ndị dibịa na-ekwu ebeli na Facebook, na-ekwu ebe niile. Dibịa wụzie ihe Facebook, a na-emezi competition na Facebook. Ozi competition ka a na-emezi. Onye kpatara ego, onye na-egwuzi wayo. Ozi wayo ka eji anyazi, ndị dibịa ji anyazi isi. Egwu ọbalaọla na-eme ọbalaọla. Ị na-egwu ndị mmadụ wayo. Ewa gara tụle nnukwu dibịa iwe eze nwanyị na-egwu ndị mmadụ wayo. A na-eshokesi mmụọ Igbo na soshal midia. Na-ese mmụọ Igbo, na-esekọrọ mmụọ Igbo, na-esi na soshal midia. Ị na-achọ kọstọma.